Sabiko, echirine ko ya do me chole fa akwa nkoti wala ke na anoba. Echirine wata na African Kingdom restaurant. Arọ, ego dị na butu. Odogwu na ani oba. Nti adekwa. Eweli ya gwu nwa Igbo. O weli iri mele mmata, isi na desi Igbo bụ ngo. Maka anu weli Igbo ba desi ya ngo. O weli ya gwu nwa Igbo. Ola na eza. Ibe na aje egwu no bụ na ikolobia kunye nyamba mbọ onwe maka na ụlọ onye agbara mbọ Yes. Ụmụ oyibo a na-asụ asụlụ oyibo ahụ inwe ọ bụ na ume ka do eto ọkpọtụ onye ahụ ọkpọ o nwere ka mgba dị oyibo wait for the God's time. Oh my God. Okay, anaga. God's time is the best. God's time is the best. Mananyama na hapo aje chota ntawe. God's time is the best. Then profit ya ono. Akwa, mbibi yo wala ge. Swali do ibo. Hey, ibo. Wala ibo ya ba swalo to onya wa boku mu obodo. Maka obra man ni ne. Oh my God. Wait for the time. Wait for God's time. God's time is the best. God's time. Oh, no, is the best. Ina uo oso ga tu ni venye ni ike. Ina uo. Mano onye na agwa ya no no profit na aju nke na aju. Ojubo Ekwe na ka eri o. Ọ na ewata lo nwe mo no nwe ka alu si eme o. Je cho ọgwụ nwa. Oha. Nwe ka isi ro o to nwe ndị na ba ko se akwụkwọ bulu ụzọ mebe ọfụma. Nna m na-eme odogwu. Je cho onwe o je mara ife bụ your problem. Na ụfọdụ obi ibe nna meta, ụfọdụ obi ibe metala onwe o. Maka na ọ bụrụ ibe mmụọ alụ. Ịchụ aja, ife niile a na-asụ aja, ichekwa na Baịbụl ya bụ ebe a chụ aja. Aja bụ ka inye ndị mmụọ ife ka ibe ọbụla ji ụlọ ahụ. Ọ wee dị mma. Ọ isu awele na awele bụ anyị ka mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ya na-akọzi. Na ọ ga-atọ. Ego dị na butu. Ime ka mmagodo na ịgwara na live video n'iji ọgwụ eno wee bịa. Sumude. Ndị kọmputa asachi ụtawụrụ n'ọgwụ ahụ. Arọ! Ọgbara tụle dibịa. Ọgwụ karịa ọgwụ ọwụla ọgbara nwoke ndị obe wụlọ odogwu. Agwara m ụlọ na DCA na anyị kwadoro ọfụma. The worst thing that can happen to somebody na agwara mmadụ ọgwụ mba mba ebuso so ni otu wee ike ya mere mmadụ sị na agwara mmadụ ya wele ebe na agwara mmadụ wee na ya bicycle. Na ya bicycle. Shoot akpọ ndị elu nke I swear to God. Ị na-egwu asị gị na ọgbaga na ihe eburu ike mana ibụrụta ụhụ ahụ mgbe ochie ga-asị gị na a na-agụ na dibịa eje rụọ na arụsị ụrụ na n'ime ajọ ya kịta agba na-akụ arụsị gbamgbam kwụọrọ ya gbamgbam na nke ikpeazụ a bifo mmadụ asị na agwọrọ gị ite agwọrọ gị awele jee kiche ekigori profaịlụ ya na origwukwe nri ọnụ ka ghara ebe weta ọkọ ị na-abụghị anya nye ya ọbụna ọtaba ọnụ ọgụ for the first time o were gbaga anụ ọgụ na-enye agba a na-egbu ebini 300 Nwoke na-ebecha. within 2 weeks ọchịkọ Onye wenara n'iwe o. Ọ bụrụ na ọ ebe iwe ọgwụ. Ndị na-enwe na-agbama aka na Facebook bụ ndị Sunday CPA ma megwara agwọrọ fọ. Ọ ya na-ese. Ọ na-ese nna m na-afụ dọla n'aka nwa dibịa. ịkọpụ ntị Ebe dọla ego igwe. N'ebe na-ese. Na-afụ dọla na gold. Ego igwe aka nwa dibịa. Mana eji ozi nke o si bịa ọ na-eji ọma akọwa alụ. Ọ ya maazị nwa. Thanksgiving. Agwa nke o si bịa. Agwa nke onye weta anụ. Abi. Ịchọkwa ije ma ọ bụ agwa nwụ dị o. Onyekwa dọla. After ije dọla ga-ala ọdụ. Ọgbara tụle dibịa. Welcome to United Arab Emirates. Ọnụ na-ekwuli Igbo n'Asia welcomes you. Ọdụ nke na-achị Igbo enyi ọsọ. Anyị sị gị nnọọ. N'eziokwu. Ezikuwa ji Asia. ọkụ na-enwu jpac ụkwa ya ọnụ.
nnọọ enwere latest ụgbọ 2021 ego dị na buutu ji ebute heroes ndị mmadụ wee na-akpọzara wee na-asacha exenti na o nwezi latest agbapụta osi Dubai anata na afim agwụ achọghị ọbara tụle dibia welcome anyị azụ na African Kingdom restaurant echiri ine ọzụcha anyị azụ na Abraha the Sea Oracle Lounge na Dubai ọzụcha anyị jebe na Kasaima Igbo kwadola ọfụma na nke ikpeazụ somebody wepụtara onwe na a ga-ehe ozu akwa ihe ọ bụla akwa ga-eri from the day ọkpa ya machiri Anonymous ọ chọghị ịkpọ afọ ya mana nsogbu adịrọ kọmpi nwere afọ the day ọ wee atọ ọkpa na UAE which is today wee ruo ụbọchị ọbụla emere departure eri na-aṅụ esi n'ihe azụnọrọ n'afọ akọ ya aba akwa wuti dekiri ya nọ nwa wete eke ya bụ nwaanyị ezigbo mmadụ ka ọ bụ ndị be anyị kwa mmadụ ka anyị na-arịa ahụ mmadụ ka anyị na-arịa the first time on the face to face. Buy a fence, or look on a fence, have a tea gate, or look at gate, wire chopping.